kedu ọnụ na-elife Olibego amụrụ onye na-ego naanị otu kedu ọnụ na-ata ife alụ Olibego amụrụ onye na-ego naanị otu onye ụtụ na Nnewi Olibego amụrụ onye na-ego naanị otu o ji transfọma eme ọgọ Olibego amụrụ onye na-ego naanị otu kedu ọnụ na-elife Olibego amụrụ onye na-ego naanị otu enku dị na mba na-eyelu mbani obodo kobe o nwere ndị meloji ekosinu akụ dị mma n'ikolobianụ ụtọ ego bụ na nwa amụlụ onye na-akwụdi onye a na-ekwu o nwere ife ọ na-eme ikolomebe ụwa nụ ndị okenye asị na bụ ngala ọgaranya na-esi na chi onye ji eluli nọ n'elu ụwa ga-egburu amụlụ onye na-ego na n'ụtụ odogwu njide ebube na Nnewi omeọgọ na Nnewi bilie egwu abala nze na akpọ kedu onye na-ekwuzi maka ya Chief Emmanuel Chukwu Managing Director Imex International Limited enya bụkwa MP Global Light Masters Resources na Port Harcourt amụlụ onye na-ego nke izizi n'ụtụ na Nnewi dealers on all kind of electrical ịchọzie transfọma dị mma n'ụwa ịchọba amụlụ onye na-ego na Nnewi high tension waya nọ nwere odogwu ji malụ Nnewi omeọgọ na ndị ụtụ o ji transfọma eme ọgọ na-ekene mi ife mena anyị n'ụwa amụlụ onye na-akwụ di na Nnewi kedu ọnụ na-elife Olibego amụrụ onye na-ego naanị otu kedu ọnụ na-ata ife alọ Olibego amụrụ onye na-ego naanị otu o jide onye nwanne ya nne n'ụwa Olibego amụrụ onye na-ego naanị otu nke ọ ga-eli akọ ndị ya nne n'ụwa Olibego amụrụ onye na-ego naanị otu kedu ọnụ na-elife Olibego amụrụ onye na-ego naanị otu omeọgọ n'otu Nnewi Olibego amụrụ onye na-ego naanị otu egwu abala nze na akpọ ya n'ụwa Olibego amụrụ onye na-ego naanị otu onye si jide ka o ji nọ na-eme ọfụma amụlụ onye na-akwụdi Chukwu ekwenụ ya mee ncha
ị ga na-eje na-abata onye chi ebola eze n'elu ụwa ga-echiriri ife mmekwana ezigbo nna mụrụ onye na-ego Chief Emmanuel Chukwulo Onyebe asị na ọ bụ otu dike mụlodogwu ka anyị kenebela ọlịa Mrs. Helen Chukwu agbala n'eli akụ na Newt ifemena ka anyị na-ayọ Chukwu ị ga-adịkwala anyị ogologo ndụ maka na nne ga-eli akụ nwa ya amụla onye na-ego na Newt engige egwu na akpọnụ onye chichi na Newt biri ọnụ na-eli eli ka ịbụ nnu Chukwu ekwekwana ka ilikata n'ụwa kwụsị ị ga na-eli one n'ụwa na-aga n'iru maka onye na-enye enye ka Chukwu na-enye behind every successful man ị ga-afụlili odozi akụ nwanyị dị mma onye ka m na-ekwuzi maka ya Mrs. Gloria Ifeoma Chukwu nwanyị manarịsịa ugebamụlụ onye na-ego ji afụ ụzọ ada n'ịdị ọra mma na Newt nwanyị manarịsịa Ifeoma Chukwu bili Ifeoma one n'ụwa maka n'obi amụlụ onye na-ego si mụ keneyi ada dị ọra mma o jidekwa ka iji one n'ụwa kedu ọnụ na-eli ife Olibego amụlụ onye na-ego na Newt kedu ọnụ na-eli akụ Olibego amụlụ onye na-ego na Newt nwanyị ụtụ na Nnewi n'Igbo odogwu Olibego amụlụ onye na-ego na Newt egwu agbala nze na-akpọ ihe one n'ụwa Olibego amụlụ onye na-ego na Newt onye na-eme ọfụma ka Ifeoma na-abịalụ amụlụ onye na-ego na Newt nya bụ ọnụ na-eli eli Olibego amụlụ onye na-ego na Newt o ji transfọma eme ọgọ Olibego amụlụ onye na-ego na Newt amụlụ onye na-akwụdi Olibego amụlụ onye na-ego na Newt omeọgọ na Newt bilio Olibego amụlụ onye na-ego na Newt onye chi emeleze n'ụwa ga-abụ nnu amụlụ onye na-akwụdi o ji transfọma eme ọgọ omeọgọ na Nnewi ife mena ya ole n'ụwa ọ sị m kenebe ndị ọyị ya Chief Amobi Ike
ezizi n'ụtụ Adaka Mobility na Lagos ka ọ na-achụ ife mekwana Chief Paulinus Ọdịrachukwu ma Nwugochukwu etiwuo onye ụgwọ enya bụ B Colonel Integrated Service Limited etiwuo onye ụgwọ nọ ya amụlụ onye na-egosi m kene inu ife mena idenu ụwanụ enku dị na mba na-eyelu mbani obodo kobe o nwere ndị meloji ekozi akụ dị mma na ikolobịa udo ego bụ na nwannu amụlụ onye nakwudi ị ga na-eje nabata libaku one n'ụwa aka dị mma jide akụnụ ụmụ ogbenye libe ife kedu ọnụ na-eli ife Olibego amụrụ onye na-ego n'anya otu kedu ọnụ na-ata ifalụ Olibego amụrụ onye na-ego n'anya otu kedu ọnụ na-eli akụ Olibego amụrụ onye na-ego n'anya otu olibo lote nwanne ya Olibego amụrụ onye na-ego n'anya otu olibo lote nwanne ya Olibego amụrụ onye na-ego n'anya otu o ji transfọma eme ọkụ n'anya otu Olibego amụrụ onye na-ego n'anya otu ọ na-ekwu ọ na-eme Olibego amụrụ onye na-ego n'anya otu mmadụ ka eji aga Olibego amụrụ onye na-ego n'anya otu amụlụ onye na-ego na nne otu Nnewi Olibego amụrụ onye na-ego n'anya otu Chairman Global Light Resources Olibego amụrụ onye na-ego n'anya otu na Port Harcourt ka ọ na-achịzi Olibego amụrụ onye na-ego n'anya otu ego abala nze ga-ana Olibego amụrụ onye na-ego n'anya otu amụlụ onye nakwudi Olibego amụrụ onye na-ego n'anya otu amụlụ onye nakwudi